ife ndị Igbo na-alụ n'aka batrị ka ejizi esi nri batrị ọ ya ejizi esi nri this time ọ ife ndị Igbo na-alụ n'aka nke a ihe eyuzu katakwa sef ọ bụkwa nke a bụ igo mebi ọsịsọ na ya ebe a ife ndị Igbo na-alụ n'aka na onye lụrụ ebe a nụma onye Igbo nwafọ Igbo nwafọ Igbo nwa ife a na-eme ezigbote nwa Biafra nne ya ọnya na-arụ ya bụrụkwa nke abụkwa impọt ọ na ọbịa rụchacha ya iwere ebere chakoo tii n'ime ya tinye ya batrị siri ebezie nri nke alụ ọzọ ka chọwazie gas kuka nekwe mmiri ọkụ na-asụkwa ahụ mmiri ọkụ na-asụ pụrụ ya onye Igbo nna biko ị bụ onye ebe abụ m onye Amagunze na Nkanu East Enugu steeti confirm nna anụ ya n'ọnwa afọ Igbo nke abụrụ n'onye si esi wee bịa lọtago so onye akwụ inwe fon nọmba kpọọlụ fon nọmba 070 3064 0564 nke esi inidie ya ihe eji esi nri n'ebe a eji batrị esi ya n'ọkụ adịrọ iyuzu eletrik because ọ nwere waya eji plug ya n'ọkụ yuzuo batrị and battery tinyere ya for how long can we last me wele ase nri batrị na-ezu 2 weeks before we nwụ and when I use my battery I use go use mean ya any second hand battery alụ ọrụ new battery alụ ọrụ do nwanne m ya gazie Chukwu na-enyekwa ime obiri ihe Chukwu na-arụkwa ife ọzọ maka na anyị nwa bụ ndị Igbo Chukwu na-agọziri ya na onye dị iche iche so nwere udo ya gazie Okay.